Ndị be anyị ekene m unu, Igbo mụrụ nze m ọzọ, ekenekwa m unu ma kene ihe na-emere unu ihe. Anyị ka nọkwa n'akwụkwọ a bụ ihe onye metara. Cheta na ebe anyị kwụsịrị bụ ebe anyị kwuru na ndị bekee batara na dagburu. Ihe izizi ndị iro ọzọ uru agwụ jiri nabata ndị ọcha ahụ batara na be ha bụ ikpesara ha na ọzọ uru agwụ gburu mmadụ. O nweghị ebe e gburu aja azụ Owere adịghị. Oge a kọchara ndị bekee ahụ otu eze ndị dagburu siri gbu mmadụ, ndị ọcha anọ na otu onye okwupụta okwu aha ya bụ Ahinze were wuchie n'orie dagburu. Ha zipụrụ Kọtụma ka ọ gaa kpụta ọzọ uru agwụ. Kọtụma gaa na be ya gaa kpụta ya n'ihi na ọ naghị atụ egwu igbu onye ogologo, maka ọ maara na ọ bụghị ya ga-egwu iri ya ma ọ nwụọ. Mana tupu ọzọ uru agwụ esowe ya, ọ bara na be ya kwadocha nke ọma, werekwa eze ọnwụ ha ahụ o jiri mere mgbaaka gbanye n'aka ya abụọ. Oge Kọtụma kpụrụ ọzọ uru agwụ bata n'orie dagburu, ebe ndị ọcha mmadụ anọ ahụ na ọkọwa okwu ha nọ, ndị mmadụ gbakọjuo ebe ahụ niile ka ha mara ihe ndị bekee na eze ha ga-eje. Ha kpụrụ ọzọ uru agwụ kwụba ya n'etiti n'ihu ha. Ha buru ụzọ jụọ ya ajụjụ maka ihe a sị na o mere, n'ihi na onye a ga-egbu egbu ga-azarịrị ọnụ ya. Ndị ọcha ahụ jụrụ ọzọ uru agwụ, "Maazị, anyị natara ozi na igburu mmadụ, were anụ ya mee mmemme pụrụ iche n'obi gị. Kedu ihe kpatara ijiri gbuo mmadụ ibe gị?" Ọzọ uru agwụ were kwee n'isi. Ọ bụghị ụbọchị ahụ ka ọzọ uru agwụ bidoro hụwa ihe na-acha ụcha. O teela azụ na mmiri. Ọ bụ anya akaghị aka ka a na-akọrọ otu isi ndị mmụọ na-adị. Ya bụ na ya bụ ọzọ uru agwụ ahụla ndị mmụọ were mara otu isi na-adị ha. Ọ zara ndị ọcha ahụ na-ekpe ya ikpe sị ha, "Ee, egburu m mmadụ, mana ọ bụ ihe kpatara agwọ jiri loo awọ. Mana ka m jụọ unu nwa obere ajụjụ. Ọ bụrụ na mmadụ bịa be gị bụ unu were mma chọọ ka o gbuo unu a ga-agbachi ya nkịtị ka o mee uche ya, ka unu a ga-azọwa onwe unu?" Gbanịa na-esonyere m ka anyị chọpụta kene ihe mere n'ime akwụkwọ a bụ ihe onye metere. Ndewonu, ka o mesịa.